Isi o, ekwebe a na-abanye. Mba, ọ dịrị izu. Nso kịsị ekwuzi ihu m. Ọ dị mkpa. Ka a na-ekele ọnwụ. Okay.